Igbo ndị ọma na-ege ntị, unu anọdụla. Anyị chọrọ iwetara unu akụkọ ifo nke ụbọchị taa dịka anyị meburu n'ụbọchị nke gara aga, mana taa anyị ga-akọ akụkọ gbasara mbe na ngwere. Mana tupu anyị amalite, anyị ga-ebu ụzọ gụọ egwu ndị a na-agụ tupu akọọ akụkọ ifo. Anyị kọsịa, anyị agụọkwa egwu nke anyị ji ala. Ugbu a, tupu anyị amalite, ka anyị were egwu nke a. Nwawọ gawa ikpe. Une une ngala une. Ya enye m ji ye. Une une ngala une. Si m chiere ye. Une une ngala une. Mechite n'ihe. Une une ngala une. Ma taburu tie. Une une ngala une. Ya atọ m ịsa m. Une une ngala une. Mericha ya. Une une ngala une. Nwawọ lọghị ikpe. Une une ngala une. Si m ndị uji ye. Une une ngala une. Mụ si ya echitere m ya. Une une ngala une. Ma taburu tie. Une une ngala une. Ya atọ m ịsa m. Une une ngala une. Mericha ya. Une une ngala une. Nwawọ gbapụ ụlọ ya. Une une ngala une. Avụrụ egbe ya. Une une ngala une. Ma gbapụ ụlọ m. Une une ngala une. Gavụrụ ọdụ m. Une une ngala une. Nwawọ agba mkpụ m. Une une ngala une. Ma akụ ya abịa m. Une une ngala une. Bịa m bịaghara m. Une une ngala une. Ifochakpi. Nkịta nyara akpa. Nshi agwụla n'ọhịa. Ọhịa ogwu mara ọkụkọ. Anaghị epio ya epio. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. O nwere otu mgbe. Otu mgbe eruole gafee. N'ala ụmụ anụmanụ n'obodo mbe ha, nnu kọrọ n'obodo mbe ha. Mgbe ha na-elele anya, ọtụtụ oge agaala, ha enwetabeghị nnu n'obodo ha. Ha gbakọrọ chepụta na ha ga-ezi mbe ka ọ gaa n'ahịa gaa gotere ha nnu. Mgbe ya họpụtara mbe, ndị amaala wee gọrọ ya ọfọ, si ya na onye ọbụla na-echere ya echiche ọjọọ ga-ebu ụzọ anwụ, na egbe bere ugo ebere, nke si ibe ya ebela na nku ga-akwapụ ya, na ọchụ nwa ọkụkọ nwe ada, na nwa ọkụkọ nwe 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 ọsọ. Ka ha gọchara mbe ọfọ a niile, ha niile wee kwe ise. Mbe wee malite nyara akpa ya pụọ njem gawa ahịa ịga zụtara ndị obodo ya nnu. Ka mbe gachara ahịa zụtacha nnu na-alọta, mgbe o rutere n'obodo ngwere ha, n'ihi na ọ gafere obodo ngwere ha tupu ya eruo n'ahịa ebe ọ gara ịzụta nnu, ngwere gbapụtara were mma gbubie akpa nnu mbe bu, buru ya gbalaga. Mbe wee gaa gaa kpọkọrọ ya ndị ikpe. Mgbe e kpechara ikpe, ikpe lara ngwere. Maka gịnị? Ndị ọkaikpe si na ngwere si na ọ bụ akpa nnu ọ hụrụ n'ụzọ, na mbe ebughị ya n'isi, na ọ bụ akpa nnu o butere n'ụzọ ka o bu laa. Ekpechi ikpe ahụ, ikpe wee gara ngwere. Mbe onye oke amamihe ewe gba nkịtị. O ruo n'otu ụbọchị, ngwere si n'obodo mbe ha na-agafe, mmiri wee malite zowe. Ngwere gbara gaa n'otu ọnụ, gaa were isi ya fanye n'ọnụ ahụ, mana ọnụ ndị dị n'obodo mbe ha emighị emi, ya wee bụrụ na ọdụdụ ya pụtara apụta. Mbe gbabakwara n'ụlọ gaa weta mma nke ya, bịa gbubiri ọdụdụ ngwere. Ngwere wee tie vụọ, sị gịnị ka mbe mere ya ihe a, wee gaa kpọkọ ndị ikpe. Mgbe ndị ikpe kpechara ikpe, wee laara mbe, n'ihi na mbe sị na ọ bụ ọdụdụ ọ hụrụ n'ụzọ ka o gbubiri. Ụgwọ na ụgwọ wee tana. Ya bụ, nke onye na-eme, ya bụrụ na o nwere ihe ị na-eme mmadụ ibe gị, chetakwa na otu ụbọchị ụdị ihe ahụ na-eche gị. Ndewonu maka ige anyị ntị. Abụ m Ugochukwu Benedict Alugwe. Onye anọ m n'akụkụ bụ nwanne m nwaanyị Sọpụrụchi Ann Alugwe, onye nke a abụrụ nne m, Mrs Charity Alugwe. Ugbu a, ka anyị gụọ egwu anyị ji ala. Gbatam gbatam. Yaram. Gbatam gbatam. Yaram. Gbatam n'ukwu. Yaram. Gbatam n'ete. Yaram. Ọkụkọ nna ochie. Yaram. Yiri akwala abụ. Yaram. Egbe nwe nge. Yaram. Ugo nwe nge. Yaram. Nke ndụ mma tụwakwa ya tụchaa. Yaram. Nke adịghị mma tụwakwa ya tụchaa. Yaram. Egwu nri eji ngwere na-ekwe n'isi. Yaram. Ma ego erighị ji ngwere na-ekwe n'isi. Yaram. Tụrụ nwoke, tụrụ nwaanyị, tụrụ ngwere ọnụ ọjọọ. Yariwo. I want you to go there. Subscribe. Subscribe. Go and subscribe. Subscribe.